ndị ụwa ya afụ ya. O jere ije ịwụbanye n'ime mmiri, n'ime river. Amụrụ m ka nwoke a si wee dabata nweta vidio ihe onyonyo ebe nwunye ya na nwoke ọzọ na-akpa agwa na-adịrọ mma n'elu akwa. Amarọ m na ọnwụ nke nwoke sendịrị nwunye ya the man. Amarọ m na nwunye ya sendịrị the man. Amarọ m na onye ilo sendịrị ya the man. But na somehow nwoke shi ọrụ na-abata n'abalị. The next thing vidio bata, o mepee ya, nekwe o mmadụ na-abụ na-eme ifefe ekwesịrị ime. Ofu n'ime ha bụrụ na ọgịnị nwunye ya. Nwoke, the nearest place dị ya nso bụ mmiri. Nekwe ya ka ọ na-eje na-akụ mmiri with phone ya. Ndị mmadụ na-agafezi wee na-enekwa anya ka awọchịkwa this man ka amala ihe na-eme. Ka nwoke tụnye ofu ụkwụ tụbanye nye mago ntụfe ụkwụ. Nna aka eshi wee rush ya this man si ya kedu ihe chee no ego depression o ji mmadụ ụgwọ ma ụmụ ife ndị agasị. O wee sifa na egodu na nwunye ya je buru onwe ya na-enye nwoke ọzọ ihe ọ kwụgoro ụgwọ ya. Guess what? Ka na ife melon. Ife odola. Hey, ife odola amarụ this man. Say aso onye isi adịrị ya mma na maka nwaanyị ka o ji wee chọọ igbu onwe ya. Ụla amagodili ya Hey, ụla amara ya. Afọ ya bụ sorry. Adị m sure na ọ na-alụ na ọ na-achị na o nwesikwere ọ na-echezikwa uche ọfụma ka mmadụ mere o ji echefuo na ọ ka igbu onwe ya maka nwaanyị. Amara ya amachieti ya sense ya azụ. Amara ya amachieti ya sense ya azụ. So, amara m ụmụ nwaanyị, a lot of things na-eme na marriages today. Amara m ife nwaanyị na nwoke ya ejekete esebia vidio bịa. Amara m ihe ha chọrọ ime achieve. Nwoke hapụkwa na nwunye nwaanyị hapụrụ di ya sobe nwoke ọzọ. Ọ na ntanta nwunye di gị agbagote ha ka ọ na ọ gbagote mana ọ maghị eyuzi ya n'elu akwa. Amara m nke ọ bụ. Amara m na ọ na di gị dizi nnọọ ka ịmagon virus. Ine ya anya ọ dịghị ka ọ ga-ebunye gị ọya. Amara m na arụ ya bụzi ogwu. Ka ọ na ọ na-eme gị ịlaikikwa mana ọ dị emezu gị otu isi wee amatara m nke ọ bụ. Ajụkọtago m onwe m ajụjụ aghọtara m. Mana ọ bụ na nwoke ọzọ dị gị nụ mma, kedu ihe nọkwanụ na alụmdi na nwunye ahụ eme? Ọ karala onye ọbụla mma na ije ọsụ jee nụrụ onwe gị nwaanyị. Ije nụrụ onwe gị di ọzọ. Maka ndị a na-alafu gị, ọkwa ma ndị a niile na-alafu gị. Mgbe ị agbapụta na marriage ahụ, onye ọ na-eme gịnị? Analia. Mgbe ị agbapụta na ya bụ marriage, onye ọ na-eme gịnị? Akọrọ ọsọ. Nwoke a niile na-asa gị isi nọ na marriage a na-asa gị gwogwogo. A na-asade gị ya. Iche na ịdị egwu. Nwa ahụ ahapụ di gị ahụ. Ị ga-adịkwa single na-eme gịnị? Na-akwụgharị. So Nkechukwu nye gị kedu ife mere ima nji wee jide ya aka ọfụma? Nkechukwu nye gị kedu ife mere ijiri ọchọ ijidesi aka ike? Jide ya ka onye na-enwe ha ọzọ. Respect ya ndị gị, respect ya ụlọ gị, respect ya ndị bụ unu, respect ya ndị be nke nwoke kwan. Most especially respect ya onwe gị. Kedu ife melu na nwaanyị nọ na di gị ka nọ ndụ, di gị nọ nso, mana ihe onye ọzọ na-amasị gị? Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 07060485853 ma kpọọ na 09155708347. Ya bụ nwoke bụ na ọ chọziri ịdanye n'ime mmiri maka nwunye. Amara m na ọnya bụ the best option.
amara m if otu nwoke ga-esu efugide nwaanyị n'anya nke bụ na gịnị mee na the next option bụ ịfụ nwunye gị na gị ji egbuo onwe gị. Amara m ka o si bụrụ the right thing to do, mana ụmụ nwoke na-ege m ntị, ọ bụrụ na o nwere ka o si adị anyị amarọ, onye ka m ji ebute ebe a unu eme ka anyị malụ. Ọ bụrụ na o nwere ka o si adị anyị amarọ, unu eme ka anyị malụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Anọ m live on YouTube, our vote Odenigbo na YouTube. Anọ m live ebe ahụ, ị nwere ike isonyelụ m. Type of vote Odenigbo na the search space n'ime pụpụ na YouTube app gị, ma isonye m na Radio Garden, ma ọ bụ isonyekwana m live ka otu isi esonye m kịta, ma ọ bụ ijezie na Facebook ebe m drọpụ topic anyị kọwatụ nwa obere ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa, ka itinye ọnụ ka ị malụ ka o si adị, ka anyị malụ ka o si adị. Mụ anọnụbeghị m na dashu, mana ọ bụ na ị na-agabiga n'ihe a bụ ihe ị na-agabiga n'ezinụlọ gị, mee ka anyị malụkwanụ. Hello, mgbede ọma, ka eke ime Chinwe okwu ịtraịkwa wee kpọọ n'oge, mana voice gị dị naanị. Okay. Ikegwu. Daalụ sọ, daalụ. Mana ịma ihe na-ewute m n'ihe niile, in as much as na ya chọrọ justify ife ụmụ nwaanyị na-eme o, ọ bụ na ọ na-ewute ụmụ nwoke ele na ọ na-emefe ele, ka ihe mekwana ha ji ha nwa ụmụ nwoke ji etinyekwa aka n'ụdị ihe a nya apụtasị na ụmụ nwoke dị polygamous in nature. Kedu ka o so bụrụ na the same thing unu na-enye ụmụ nwaanyị mee ha expect ka ha ndị understanding about it, ka ihe mekwa na o ruo n'oge nya ọ bụrụ na anyị na-justify ya, but a na-achọ ka nkọwalụ m kedu ife mere o ji wee dị oke ka nwaanyị die ụdị ya ebe nwoke ama ndị nwe ya. Ọ bụ na o yekwe anybody nkọwa, ọ bụ na o yekwe unu nkọwa, unu eme ka mmụta, because uche onye adị njọ, o nwere ife mma, ịghọtago. Anyị mụtakwa ebe anyị mụtakwa ebe ọ na-aga. Hello, Sonny from Ugwaji, no.
okay, video Maya. My name Maya Nawale night. For the sake of catering Maya. Where am Maya no yet go here come. Oh, it's one time. I did come back. Yeah, I'm not but we see again. Man who Kevin, voice get. Okay, because both you up again, like be off in Asia, or the Korean is going to but you know, I'm going to be you go up the other ego, or see some point. You know, we're not will make for you to avoid the eye, find ways to escape from it. So, why you can imagine need to go for something that happening in the yeah, how will you see as a woman? That is the difference between the woman and the man. Okay. So the difference between a man and a woman, but now Nwoke spend career wine. What if in a situation where wine spend upon because these days, at least when Nwoke at the age, wine steps in. When Nwoke at the age, wine step or in. So because na nke Nwoke spend, it is okay. Nya nwa na onwe igba n'ilo, then expect nke wine maka na spend. Nya die ya. But can I have it deviate from the matter? The matter about that na o nwere nwata nwoke chọrọ igbu onwe ya maka na ofu video ebe nwunye ya. Eme ife dị anya with nwoke ọzọ. Ife dị na nwunye kwesịrị na-eme. Ka fa na abụ nọ na-eme. Ife na-adị ebupụta ife ekwesịghị ise ese. Ka fa na-eme nwoke wee fịa. The next available option betara ya n'isi bụ gịnị? Iwubanye n'ime mmiri ka ọ drown no. Onya bụ the best. 07060485853 my one at 0915-570-8347. Cheta na anyị nọ na Volt Odenigbo na YouTube. Nọrụ na Facebook na Volt 104.3 FM. Anyị nọkwa also na Radio Garden. Nọrụkwa kita na radio gị live from Enugu. Hello. Hello, good evening. Keke ime? I'm fine, Pachu. No. Oh, the boy is good from Coal Camp. The boy is good from Coal Camp, no? Thank you. One. Walking on one. Nanbito, I got my hand on. Like confused. It's you know why. Who come to you know why? Someone like it again. I don't like it like it. One. One why like it again. I want to get like it. Two. Pencil in our blue. One short pencil, one long pencil, one thick pencil. In my head there. One there. I'm on money. They will go pencil to my. Three. When you were at DNA. You were at the Walker, Walker were right. You got the law, why am I got the law? How do you manage to a wife from 4 wives? Well, that's it. I got the law. Solomon, why you're there? You put the wife in a cab with dinner, Oh, one who got in a cab with him. Well, you might have all my father wife, my father wife. Oh, I'm going to the wine I brought Keggy. Over 1 euro. And the wine was Keggy. Wine, like it again. I don't want to like it. I don't want to like it again. Yeah, when I got. So, pencil, I did different. I got both. With the pencil, why people in Europe? Okay, my dad. Who can I get in Europe? Well, no, all the different. I'm on a wine. I completely there. Look at you, girl. On that guy. But the workers that wine like it. For 1 euro, not a while. What can the mercy? Not that wine you go. Why I come to see your died. Nobody I better doing to better do. Or say I will not on my or like it. Man, okay, no wine like it. I'm already got it. And why I like it again? The way it is, the wine also. So, it does so. Okay, now, you made a mistake of one wine also. So, wine is good.
But Nwoke can no wine of money. But you don't like it, you are rock. I'm going to like it. So it's not wine, but all rock. All rock. But wine, I'm going to buy it. What do you say? But wine, I'm going to now. What I go there. Or what good pencil. But yeah, they are there. I want to say, no, why not? I change the money. Money in the hand. So go ahead, that's the money to one. 2 tests and first. Mama, I'm going to say it. I'm going to say it. You're not there. Nobody money there. It was long pencil, short pencil, and big pencil. That's in our room. My pencil is the best pencil so far this world. That's your treasure. Don't worry. Hey, bye bye yo. Hey, ọrịa ma ama nnu na Odenigbo, but ife ji like Odenigbo ndị nke mbụ na ụmụ na-ekwu okwu na-atọ ụtọ na ntị. Ụmụ na-ekwu okwu na-atọ ụtọ na ntị. Enwere short, nwee medium, nwee long. Nke ọ bụla inwe ị ga-eyuzu ya ọfụma, onye mọsị na gị nwa ga-eyuzu nwuzikwa ya ọfụma, ọ bụkwa n'ọnụ m ka o si wee fụta. Then again, onye na-ejikwanụ Solomon asị na Solomon married many wives. Unu na-anya ka Solomon shi wee end there up. Ọ nwụrụ ọfụma o. Onye chịrị obodo for 40 years. Ọ try. Mana n'ezie ka 40 years as wee ga. Ọ tọnụrụ away from God maka onye nwaanyị bịa oburu arụsị nke ya bịa, onye bịa oburu God nke enye bịa, onye bịa oburu mmiri nke onye ọ na-abịa oburu ifo. A lot of distractions and that. Ya bụ even the thing mere ya nalụkwuo ya. Obodo ọ na-achị ka ya bụ njirikwa ndị dị na Baịbụl na-eme example uncheke ka ha na Chukwu sue end there up akara akafa ka ebe akara akafa je ife niile fa kwesịrị idowelu ụmụ ya ihe niile o kwesịrị idowe ụmụ ya kedu ka o si wee je akwa ka ọ nwecha nwa ya nwoke o wee tasuruzian a na-alụ most of the kingdoms ọ na-achị that time maka gịnị maka na spirit bịazi spiritically n'ezinụlọ ya. So anyị na-enyekwa na example, anyị na-eme gịnị anyị na-echeki ndị anyị ji eme example unu na-amakwa na ọ na-adaba ife ịchọ for yourself. Hello all right, 0706-048-5853 my phone at 0915-570-8347. Hello. Hello. Good evening, no. Kime? No. Ruben, no. Ndekwa mma. Ndị nnọọ mma. Daalụ. Amen. If you're gonna amorosim in one kita or kazimana na township girls or kamana village girls. Now Bromua, I look at one you when I'm more chopa one can ejena imi inside village. And not that only see Cholu. Ka ihe na-ebute nsogbu na nwoke nụrụ nwaanyị township onye ọfọ na township n'ọya ịmara onye ahụ si dị ndụ and onye ahụ amụta ife niile dị na township mgbe anyị elụrụ the person nyochiri ọfụma ụdị bụ okwu mgbawa ụdịkịnị nwaanyị jọs nọ ihe na-emekọ ọdị na-enweta ihe na vidio ya na di enwebete problem ụmụ ihe anyị na-ebuteche mmadụ elerughị anya ala wee nụọ nwaanyị more especially ịnụ nwaanyị dị na nọ na township onye ahụ ga-adị very careful mana ọ bụrụ nwa bụ Ben m ga-eje na village chọọ nwaanyị nọ na village na-enwebi ife ọma were my own good behavior nye ya ọ fụgoro duru agwa ahụ ọ gbara ya ọsọ kpata ụmụ nwaanyị anọchi na township today ha ncha niile bi na-ekwu na ana ha na-ekwu n'elu so onye o mere ya jibe ka m na-ekwu mana ụwa bụ amamife ụwa bụ dịka ọkụ onye si ghọta onye ahụ mere datin o kwesịghị ime onye nna ya die mbụ onye nke ịbụa bụ ya didie nọọ ihe na-afụ n'ụmụ ọ dụkwa mana nwoke because akwụkwọ nsọ gwara anyị si na nwaanyị si n'igwe wee bịa na nwaanyị bụ enyemaka nwoke na ọ nọ n'okpuru di
mana ha da respect asị na Baịbụl kwuru na nwaanyị nọ n'okpuru di a na-emezi ihe ọbụla masịrị ha. Ụmụ nwoke sokwe na nwaanyị na-eme mụtakwa ha na-emekwuzikwa mma. Chineke gbatakwara ha ọsọ enyemaka n'ụwa nke anyị. Biko ndị Igbo na-ege m ntị, nke onye ma ya zere so that ọ hapụ ịbụ ngaramara ga-esosi ya. Isi ike nwaanyị ọma o. Daalụ sọ. Ọgwụcha nke ọbụla ị na-eme dọkwa onwe gị aka na ntị. Hello. All right, 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Hello, good evening. Good evening. Ke ime? Thank God. No. Daalụ. Entitled to marry as many wives or husbands. I'll give you what I was thinking of. So I ran the maybe one because of now. Okay, because one was on that year. Hey, maybe the minister, you're going to have that one. I'm the better not to video the man, the person, I have everybody very. And also, the mother, keep on right. Okay, that's when I tell you that I know me. I have only a tip where I will never focus on it. And the man could be and I think, and I just thank you. Daalụ sọ. Anọ na ụdị ihe a men na wonder nsị idisho na ọ bụrụ ndị ụmụ nwaanyị a na-efidi ụmụ nwoke a dị otu a maka na anyị ma ghọtara ọ bụ kedu ife mmelụ mmadụ ga-eji wee chọọ igbu onwe ya maka mmadụ ibie. Ụjọ na onye a nwee ike mjeje asị man ị nwee pride ị achọ ịba mba mana o nwee ike ịba mba ahụ achụọ gị n'ụlọ. Ịghọtago? Hello. Laza. Kedu? Oboroma. How are you? I'm fine. Okay, ana akpọ m eze bụ n'afọ. Eze ebu n'afọ nnọọ. Ka ebe isi akpọ m? Ya mara gị na-akpọ gị from Enugu but abụ m onye Abịa. Okay. Eze ebu n'afọ afa m bụ Aunty Chinazọ ọ bụrụ na aza. Ịghọtago? Okay, Aunty Naza. Kedu ka ime? Oboroma. Daalụ gaa n'iru. Biko okwu akpụ n'ọnụ anụla m ndị kwuru nke ha kwuru okwu ha kwụ ọtọ. One of my brother kwuru okwu ọ sị na ya chọrọ ịlụ nwaanyị na ya ga-aga na inside village ga lụrụ. Na ịkpọpụta onye ahụ na town ọ bịa ghọta ihe na-eme na town bịa eme ihe nọ na town bịa dịzie surprise ọ ya ka ọ wụ ya. Ya na. O nweghị otu esi mee ha emete ya o. Ifile na ị na-aga village ị na-eke ya atụtụrụ nke nọ na village. Mgbe ọ pụtara town ahụ anya agbake ya gị nwa dịzie surprise ya eme karịa gị nwa. Jonathan, ma ihe m na-ekwu ị hụrụ nwaanyị ga-agba n'iro ga-agba n'iro. Do you understand what I'm saying? Nwaanyị ọbụla ga-agba n'iro ga-agba n'iro. I thank God for my wife. I'm working in Onenigbo na-arụ ọrụ for how many months now. My family is the other side. Nwaanyị ga-agba n'iro ga-agba n'iro. Do you understand what I'm saying? A sị na a na-esi na ụtọ gị na-ama ụtọ gị na a na-esi na ụtọ ahụ mana ụtọ the other one. Do you understand what I'm saying? Do you understand what I'm saying? Because ị ga-esi na that relationship ogunu na anyị know the pattern of this woman. One of my brother kwuru okwu sị na pencil ya wụ one of the time na ọ na-epi ọkụ. Ịghọtago? My sister gwa nwaanyị ị ga-epichakwa pensụl ahụ pichakwa ya ya sị ka ya cheke tụdị nke na-asaịrị nwekwa enwe ihe dị iche. Ịghọtago? Onye ga-agba n'iro ga-agba n'iro. Onye nke gaghị amịba n'ime mmiri. Don't worry, let him continue. Like onye kwuru okwu ọ sị nwaanyị ahụ ọ ga-akwụsị otu ọ mịbara na mmiri ga-nwụfuo hapụ ụwa tọga ka gị. Tọga ka shuga. Chinekele shuga ọ dịkwa n'ụtọ. Shuga ọ dị ụtọ mọmị. Shuga ọ dị ụtọ. Chọọ ihe ọdọ dị ụtọ nyetụ ihe a. Ụwa atọgwa like this.
ha bụkwa ihe ndị ọchịchị anyị na-akwa anyị kirịtịkirịtị na-akwa anyị kirịtịkirịtị n'ụwa atọ ya ga-amịba na mmiri maka nwaanyị what are you talking who does that ga-amịba na mmiri ga-anwụfuo mgbanụ nwaanyị ahụ ya soro na ya amịba ebe ofe na ọma ome a sị na onye maasụ ya sụọ n'ikwu onye na-amaghị asụ ọsụri akpata ya onye ga-agba n'iro ịkọtago onwe otu esi meta ihe a ọwụ nke dabatara gị kelee Chineke onye lụta onye si na ọ ga-agba n'iro let her continue my brother i were ndụ gị mere ihe chọọ onye ọzọ kwuriwe ụwa na-aga you bother yourself na mmadụ ya hapụ ya yi clear road ọnọdụ nwa na-adabata a na-akụri a na-aga life a na-aga ada na-enye onwe gị nsogbu na nwaanyị mere gịnị ya ibere serious ome ya ma mma anyị gawa daalụ so daalụ 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello. Good evening. Ke ime? Adị m oyi. Afa gị bụ gịnị? Okay, jisike ka ikpeghachi m azụ netwọk na-enye mụ na gị nsogbu. Eyọtago. Okay, hello. Gaa n'iru. Maazị Ejiofor ugwu anyị, ka ebe isi akpọ m? Voice gị na-enye nso. Mmiri a na-eze ebe ị nọ. Alright, jisike adị m anụ iyi na-ekwu jisike ka ikpeghachi m azụ. O jisike ọ netwọk. Hello. Good evening. Sonny from Mukwa. Okay, Sonny, gaa n'iru. O kwuchakwalụ. Nwaanyị ga-agba n'iro ga-agbakwa n'iro ọkwa ya bụ nke eziokwu ọchọ ọkwa ịma onye nwụrụ ozu ya na-atụ enwekwa ịtọmmen mma. Hello. Mmiri biko na mmiri ya na-ezo nke a nwezu ịtọmmen mma mana nwunye ha na-agba n'iro mana ike agwụgo ha enweghị ha ma ha ga-eme ha na-ene n'anya. Chere ka m bịa nwunye ha na-agba n'ilo na ha ka biri mgbe ha na-ama na enweghị ha ma ha ga-eme ihe ha na-abatazi late night ha na-aga ite na mmadụ na-aga nwunye kwa ọnọrọ ebe ọ na-eme ya na ụmụ nwoke a na-anwụ biya na-anwụ mmanya na ike ụwa bụkwa nleta nwoke ibe m anya isi nwoke a ka ihe onye a ga na-agabiga na ndụ ọ dị ezokwa ezo ozu ha n'iru m na ụmụ nwaanyị jikwere time amakwa m ma nwaanyị na-anụzi ka nwoke na-anụzi nwaanyị ọkwa ka anyị na-eje n'ụwa o shikwala ike mana mụnwa nwunye mmekwe ndịrị ya adịkwa m ekwekwe mma jikwa egbu onwe m onye ọzọ ozugbo because at this point kịta ọ dịkwa ka ma ya support ya bụ nwaanyị aka nni na aka ekpe di anyị ka anyị ma na isi anya jụ nke nwaanyị oyi or finally ọ hapụ the marriage because I don't understand why ị ga-eji ọ bụ except nọ na partner gị si gị nụrụ nwaanyị ọzọ nụrụ nwoke ọzọ nke ahụ adị iche mana ọ bụ na situation where ekwugo m this thing ịchọ ọ bụ na ị bụ onye nwoke na-abụ mee ka di gị malụ ama m ihe melu na unu ga-eji ebe a na marriage na-achọ onye unu ga-egbu ọ bụ na ị bụ onye nwoke na-abụ mee ka di gị malụ ọ bụ na ị bụ onye nwaanyị na-abụ mee ka di gị malụ because mmadụ ijekwa gbuo onwe ya maka nwaanyị bụkwa nke m aghọtara m kama mmadụ ga-anwụ enye mbanyezie na anya bụ marriage o mebezi isi a na ịgwakwara ya agwa ọ kalọla anyị niile mma isi a na ịgwakwara ya anya agwa uche ya adị ya hello uche ya adị ya mana kwefuru nke ọ ya nwoke pụta nwaanyị na-emegbu ya n'ime marriage nke ahụ adịrọkwa mma hello
Ka ime. Ihe a bụ eze bụ n'afọ ọzọ. Okay. Gaa n'ihu. Mọmị, ajụma eke mmiri onye a mịbara mmiri gịnị ka ọ mịbara ya biko. Mmiri ahụ onye wolu a ga-aga mịba mmiri gịnị ha ahụ ka ọ mịbara. Ọ hụrụ mmiri ga-amịba na mmiri. Mọmị, nsị gị ị hụrụ nwaanyị ma brọda chọrọ ikwu okwu bifo ihe a na-ekwu ya. Ị ga-egburu onwe gị na gịnị na nwaanyị mere gị. Nwaanyị ọgwụla n'ụwa ka. Nwere ike kwere ya alụghị ọzọ. Ịdere mmiri lụsịrị ịkpụrụ ị na-ehi mere onwe gị obiọma. What are we not talking? Ọ bụrụ na onwe gị jekwuru alụghị ọzọ. Mmiri ya ị na-akpara nkwụ kparawa nkwụ gị garawa ụwa gị mere onwe gị obiọma. Nwaanyị awụmanụ hụ gị sef uche obiọma gị ibise ọ ga na-erigret onwe ya. Ebe o siri na ị gara lụọ ya ị gara lụba ya ihe dị ya mma ị ga-ịgbawa n'iro mmemme isi egwu iwuye come on. Isi enyere ya aka sị ya kọntinu ị ga nọ n'ụlọ m eme ya amakwana na aghọta ị ga nọ n'ụlọ m enwere ebe ahụ ifiliri ga-adịghị kọmfọtebụl ị ga na-agwọrịrị be gị gawa ka m werekwa ndụ nke mụnwa mmiri biko ebe a nọ ị na-anọchiri m ụzọ ị nọ na-emere m gị mmadụ ga na-amezi kọntest a na-ama aka ngagharị ego aga eje a na-amazi aka nnọ na-anwụ ya n'ọrụ gị onwe ego onye ọbụla nara nke ya iche onye nara nke ya iche ụwa nwere gbara ịgba nebiso Na so. onye ahụ obi lọtịrị m ya ga-emejuru afọ ya mụa werekwa ndụ nke mụa agba na-aga dịka onye ọbụla mee ihe a ọ ga-egbu anyị ogilo ọ ga na-ekwe a na-elo ihe a na-elofe agba na-aga manụkwala ihe ọzọ nnụ ya ọzọ awụsu the person nwoke leta I don't want to hear yourself. Manụkwala ya mọmị biko gwakwa a person o nwere ebe osi kọntrị agwa osi another country. Ọ sị na obodo anyị a na onye Igbo be anyị o. Onye Igbo be anyị. Amụsighị ike. Like that my brother, maybe pencil eji kwụọ ya o nwere tụrụ kọma ya ịghọta isi ya dịcha anya o wee ga meba na mmiri. Ya turele m akwụ. Mommy buru anyị gawa nọ n'azụ adịkwa. Daalụ sọ. Daalụ. And onye ga-akpọ ụdị agwa ọzọ m enweta adreesị ga-abịa visit ego obere. Anyị gwa gị ebe anyị si. Ka anyị gwa gị na brotherhood adịghị proud of you. Brotherhood adịghị proud of you. Cha. Nọ maka nwaanyị. Maka nwaanyị ibe m. Nwaanyị ibe m ka iji wee chọọ ịkpọgbu onwe gị. Hello. Gaa n'ihu. No. No. Daalụ sọ. Nke mbụ bụ na nwoke ọbụla achọghị ịlụ nwaanyị lezi anya ọfụma and make sure na Chineke na nyere gị nwunye gị jump into marriage anyhow. Ọzọ abịa ebe Chineke ga-enye gị nwunye gị mgbe mmadụ mechara ịlụ nwaanyị lụọ nwunye onye ọzọ ga trouble. Another one bụ Chukwu edozi nwunye gị aha make sure ị nyere ihe ọ na-achọ azụ nwunye gị maka ụfọdụ nwoke
nwoke anyị na-abụ ha rapụ ha eje media power exhaust na-arụ nwaanyị ọzọ onye abatara ụlọ nwunye chọrọ n'ibiri ọ na-eme smesme ma onye nwaanyị ọ chọrọ. Every woman should sexual satisfaction just like we the men. Woman no to sexual satisfaction. And also one of those things maybe you want to when the woman needs you, when they need you, means you ever for that moment. On a did all the people. And you have to walk okay, I'll go cabana. What you know, Miss Adonia on a cocarabana. Oh, you buy my grandmother. That's a little bit now. I could go where the man looking at Bombay. So now you work his way. I don't know why I got look at body room. Because anyway, about 3 different types of women. So what? You find you very easy. You might have more gift. Where they are more. I don't need anyhow. That would be anyhow while you're in marriage. Understand? Yeah. Mana, that's an issue of sexual satisfaction. That's what my friends go to Rogo. When they are more active than Rogo. What do we need from you with sexual satisfaction? Because we are also happy. Because we are open to and the women as well don't take it figure out. Very small thing. They fall in love with them. Very wrong. No matter where we go, warehouse, the couple one you buy, you are losing your time. That's for you. It's not on them, not outside. That's my personal. Thank you. Dialo 0706 048 5853 0915 570 8347. Hello. Hello, Auntie Chinazo. Mgbede ọma ka ime. Ọ dị mma. Aka m ga-efe education particular post. No, Ifeanyi Chukwu. Auntie Chinazo, okwu m chọrọ ikwu na mgbede a bụ na ụmụ nwoke ahụ na-abụrụ nwunye ha gbaa n'iro ha na-eti mkpu ma ha na-achọ igbu onwe ha were ihe na-akpati ya. Ihe na-akpati ya bụ ụmụ nwoke na-emeghị investment, ụmụ nwoke na-enweghị investment na-ejighị ekwu. Afụrụ m onye ji ego nwunye gbara n'iro na-eti mkpu. Because nwunye gbara anụ n'iro. Investment niile ị na-eme atụkwana n'isi ụmụ gị na isi nwunye gị. Ịghọta. Mana wee investment case why mess up tomorrow? Okay, ọtara push way out pọta onye ọzọ. Ọzọkwa na ichi ego ọ naghị ahụ ịpụta nwaanyị ọzọ. Oge ahụ itiwe mkpu na nwunye ya eme gị nke anọ na-enyi nke ọzọ. Because o nwere ihe iwe mkpu ị na-eti abụrụ na nwunye gbara n'iro mkpu ị na-eti bụ na ichiri eti ịpụta nwaanyị ọzọ. Okay, ọta. Kuna wiye unataka investment unu nini nepe pumu au nuno. We investment so that why Cheka mbịakwa ka njukwa ahụ. So ihe na-eme ụmụ nwoke advice bụ female invest n'isi ụmụfa na nwaanyị amụrụ amụ. So ihe nwoke na-eme ka ego just ka ọ ya bụ onwe ka ihe sue dayalịa o jee nụrụ nwaanyị. Even mana old age ahụ ị need eziokwu ka ị na-ekwu mana nke itinyezi ụmụaka n'ime ife nwaanyị meziri eme. Emakwa ihe na-asị ụmụ nwoke feminine invest. Onye ga-etekizi care of nwoke na ọka nke iche na nwaanyị ọ kpọta iche na nwaanyị ọ nụrụ anụ. The woman nwere part to play. Ụmụaka nwere and the wicked to your children. Afa gị bụ sorry. Ụmụaka chọpụta that na investment because I mean mbọ niile anyị na-agbọrọ ka anyị wee dị comfortable with ụmụ anyị na nwunye anyị.
whether na ị nụrụ 10 ị mụrụ 11 ị mụrụ 20 ihe anyị na-achọ bụ gịnị onwe ka o si wee dagharịa ụmụ gị and follow back on something ka adịkwa ụmụaka to this equation kwa nke m aghọtara. Hello. Hello. Good evening. Auntie Naza. Ka ewe gị? Ihe a bụ eze bụ n'afọ ọzọ. Okay. Ma my brother kwupụrụ okwu na ka ndozite okwu ya somehow. Okay. Ịma o nwere some ụmụ nwoke ewu ha hụ na nwunye ha gbara n'iro or ha na another man, you see them crying, roasting themselves n'ebe akwa. Depends on when I think the more we go feel ụtọ ichigide mụ na onwe go feel ụtọ gwa nwaanyị a that there are many fishes in the pond. What pond of them is small now? Ocean. This is what I'm saying. Now, here I'm a film. One layer. Who can give me a goodie? Yes, more kind of a new fool. You know what I'm saying? See, anyway, one of my brother who broke. I'm going to put that one and I like a what it would a long pencil, good jaya. No. Mommy, it doesn't work like that. You know what I'm saying? Oh, like I said before, I want here with you. We have my lawyer, and you took a house to carry. Can't you to the outside there? Only in the outside there, and can have a good guy or on the other side. You got to go. I got to be the moon or another one on my side. I have to be a man, more another pattern, only tell lawyer. You understand what I'm saying? Mommy, like I said it before, can go where decide now. And for my woman, I can vividly or boldly, I didn't know how to say it, stand for her. You know what I'm saying? I don't want to come out husband or let me tell you a little story. My woman now that I married wasn't the person I wanted to marry. Like I said, and I see no time amount of it. The first woman who I could have married came in is separated. As in every handwriting, mommy, my also. Every handwriting, I'm going to do a word. Letter, Ekuna Bible, everywhere, mommy, bawa. This lady, what happened? We have a little misunderstand. No, I know now. Ben there, but you know, you may get your room, your room. I mean, I know what your room, your room. Now, I just won't die. And I know back when we are never be any see. Thank you. I love it, I love it. I can create. Yeah, the room. Now, wow. Oh, Hannah's breathing. No, mercy. Then, yeah, I can't hold it to the mommy, but you are not there. My house, remember, no mercy. Haponia, go. Mommy, after that incident, you are leaving my house today. You are today your side. Just, you are no room. You are no. You know that you, Mamma, I gave you. Just like you do, you do your people. You know that you, Mamma, I believe my alone. Mommy, you know, this is called for that relationship. The reason you understand the real Marcy, many here. Who know what I mean? Something might happen here in my book. But then I'm saying, I don't know what happened. Now I'm going to down signal. Mommy, I want an African. But then I'm saying, so it looked at one. Then I knew I put it now. Go create. Then,
body movement. Ị ga-ama na onye a hapụ onye a mee travel. You are not safe. Well, that's what I'm saying. I have mingled with such people. That's I would have said settle down with. But you have really dear now. Get out now, bro. They are sweet blood. They will throw you mega hand. Yeah. No. Onya. Oh, you make hypertension. You know what I'm saying? I have to cut it off. Whatever system, me one until the teenage now. I feel relaxed. I feel she doesn't worry for anything. My friends will not believe for she's not worried. She's not worried. She's okay so far. I'm taking care of them, providing for them. Mommy, my woman, mana, Ojana, I will do not create. You understand? Onwe kwuru nwaanyị hapụ foonu ọwụbụ foonu ka ị gara ịlụ hapụ foonu a ihe ya na-achọ ịhụ ya na foonu a dịwa ga-ebe aka dịwa ga-alapụ ụlọ m I won't go from my house. Nwaanyị ịbịa n'oge kede ọ dịghị na my diary. Even na my daughter, all the small diary for Igbu. You got to go. Even na my diary, even me sleepless night. Again, I'm happily married and I have my 4 children. All I'm doing, outside the create, no part. Mommy, I got a hand on there. So, you know, hapo kwa mwani toime hapia komeli hivi sasa nene aka komeli hiyo vitu yao papa naga pome no kwa zona bia anaga no Dalo. All right, I am going to go a very, very funny commenter. Oto se okwu na enye m joy. Nwunye gị why nwunye gị ama nji nọrọ with you? Onye nugodu sọsọ otu isi ekwugodo okwu dị enough ịchụ high BP. Nwaanyị ọbụla nwe nwoke bụ a good man. Bụ a good man. Ị na-ezuzu. Ụmụ nwa nweta nwoke ya na street with mmeriga. Enyegodu gị oche somewhere ịnọlụgodo a na ebe a wee na-echezi echiche ụwa gị. Hello? No. No, ome ife nke bụ eziokwu. Very interesting one. Now my guy, watch up before this is even up with the comedian. To me, was I'm a born age. Get that go. If born age, Ako is so tricky. But to Nwoke have no future investment. I went to 100,000 account. I'm a program no wine. On that corner, I'm very hard that is. I want to speak again. They were on the other way. Up to now, Nwoke Mana Korofma, thank you for future. Mana, who might just one of the future. So my neighbor you can correct or you couldn't hear about Maka side. Come on, the woman said the honorary says so. You know, they are also another person can enjoy. And on that woman, that acquiring one, I can look with agree with it. I can use you care. I can add fruitful. But what can I plan when we are very well? 3 other people that one idea. So now, Maka just better from somewhere now. From color. If you're not see what the woman now want man is to be committed for boyfriend, I don't know. The only thing where you put now, truthful. As I was saying, among what you are some. Why you get here, you put that like 4 people now and everything here. Even when you're not one, you come when you're putting here. But for me, why am I trying to me?
because it takes all. I have all this to be stand despite any situation, but and a man. But that can cause the only thing Onwe, Igbu Nwoke in as much as this type of thing happens to you in the future, the plan is for the people that happen to nearly say out. You have to then you have plan ahead. The downfall of a man is never the end of his life. But most men are around. But I was so young in every house. When you have not bunny, you know, why? It is Nwoke. You're not bunny. It means to be able to walk. The sweetest society in life is marriage. What then? Why is the future? Why as a my wife? And if you know the thing, almost no need you one last year. But I was so to me like a terrible. Uma could be for able to. That's the issue. So I pray. I don't know. So what I'm not is that people who come and live Onwe are coming to suicide. And I want be very careful because now Onwe and this is no chicken in a wine. Whatever, like what people will see, my woman, my everything. Also, I one of these things now. I know don't know one night account. I get my blue wine. Amazing wine, my everything. The only thing is like if you have go because all those put your ahead again, no woman young everything young. So who can very careful for that photo in better mind. We prepare to make any your own. Let us go ahead in a few of one. But when I'm not going to, you won't even want be contented with what you have. All the everything like we don't much to say. Let me see here. Dialogue, you want much to say, but you the little equal the very, very insightful. Ihe ga-esi nwunye ya wee mụta ife. Hello. Hello, this is also the problem, but No, gaa n'iru. that guy Ọ kpọfekwa m my brother, ọ bụ ọkwa sọ gị. That guy I was a little more Wapongwa, all the shop. So I did another. Emma, onye ọbụla ga-akpọ ọ na-ekwu uche bụ onye ọbụla nyara nke ya ghọtago. Ụfọdụ si na anyị nweta $1 na akaụntụ idewe ịnụ nwaanyị. My brother, ịtagide afọ n'ụwa gbagide mbọ ịrụta ụlọ be nna gị ịnụtakwanụ nwaanyị mụta ụmụ n'ụwa ka ekwere nke imenwu ụfọdụ ga na-ete ka ha kpata ego ikwu na ego ahụ ama agakwadute mara ya enwere ike ofe ihe eme onye ahụ agawa. The main thing bụ gị mara ụlọ focus in life. Like me, I'm only son of my father. Mgbe my father nwụrụ, enweghị m shishi na my account. Mana eji m just enye ya like that. Ndị apati ebere a ya gbawa mbọ. Mana Chukwu metere, nye m ego njikwa my father, nye ebefiti mbe ya. Otu aka ọ dịkwa mgbe m chọkwara ịnụ nwaanyị, ọ bụrụ na m jee n'ọbụ money na account, but ejiwe m ije, aja otu m tee ya etechee ya. Si na gaa na ọkwa n'otu a mkpata ego rie so mkpata ego wee sie nwa nke a na-enweta nwekwanụ family na m ga-esi ebu nwa ewu them. Otu aka m si banye mewe and the 40 years in my marriage itself, ada m decrease higher na-eme increase. Ọkwa ịghọta onye mbụ na m adịghị ejizi my own personal money na-eju m akpa m na-eri as a bachelor before. Na nwetazie that money na enwere